All right. Let it roll. Ozuome Jaka Jedebo, nke mbụ na ọ ga-abalị Urumani. ka ị gwara na eze onye bụ Organize Mamman. Omowa Beach, Emmanuel Obidimwaka. Ozuome 1, Urumani. Nwangwu Madu Urumani. anyị maara dị ka onye na-eme politiks anyị sị ka ị gwa anyị ebe iliri na politiks ya na ihe ndị ma onye ma pati na-akwụghalị ma ọkwa ya dịka onye politiks Alụ Jiri Igbo agwụ onye ọcha. I'm a politician. Abụ m onye na-akwado ndị na-achụrụ ndọrọndọrọ ọchịchị. So abụ m a member of PDP n'Urumu Ward, official 1 n'Urumu Ward mbụ. Mana ọnọdụ nnọ mee na the whole politician ma ndị niile party structure niile gaga a na-azọ isi a na-achọ m because na o nwere ihe na-eme aji achọrọ m maka na mmụta abụrụ ngala. So na 2013 mmele final back campaign under Labour Party Anambra State maala onye mbụ maka na ọ bụrụ ihe na-ekwu n'ọnụ na Anambra Steeti egosi m ihe ahụ aji achọrọ m ruo taa n'ime Anambra Steeti niile gba ebe ọbụla Ifeanyi Ụba ga-eje kampen mgbe ọmụnwa ga-abịa. So gosikwa Anambra Steeti na ọnọdụ ọbụla abụrụ ihe iju anya maọbụ ihe isi oyi n'ebe ndị mmadụ na ihe onye arị dị ga-eme na onye arị na-adịrọ ga-emekwu ya karịa. Mụnwa gosiri Anambra Steeti na 2013 since anwaluo na abụkwa m a politician ka na-aga n'iru. This time around under PDP ka m na-alụ ụlọ ọrụ. 2019 ọba lụrụ Uche Ekwuniwe na mkpa na n'ọlụ o ji wee win ere Senate and the House of Rep. Almesie abata n'oge dị ugbu a nwanwakwa Uche Ekwuniwe ahụ ka anyị rụkwara ọrụ mana o winilo maka na ọ na-adị mma onye rugbuo oke mmụọ kala ọdụdụ ya taa and imeli mmadụ ihe na-egosi na imelie ihe mana ihe na-eme na Anambra Steeti na-eju anya ị ga-atacha ahụ niile ị ga-ata ka ọ adị mma ọ dịziala onye ahụ mma olozo ndị mmelie ka ọ adịla ya mma. So meela ọjide so Uche Ekwuniwe ahụ ụdara iji gosie na o mere ọfụma na oyi ezi ahụ oche maka ọ bụ na o mere ọfụma ma o winie nke ga-esokwe na-enyekwa ndị ọzọ na-abanye dịka ndị na-abanye ugbu a onye luo ka ọ mara ihe ọ na-eme maka na eme mma ọ dị mma ma emegbu mma ihe na-ebe na-ebe ya bụ na ị na-anya n'ọka n'ọtụ anyị asị ho mma asị na ọka n'ọtụ anyị niile gba ma onye jecherekwe chairman local gọọmenti ma ọ bụ jee House of Assembly ọka n'ọtụ o jechere ya nata ụbịam gbukwutie ozugbo ya bụrụ obu onye ọbụrụ ebe ihe niile jegolo ihe n'ọka n'ọtụ enwere onye na-adara ezigbo ụbịam jidechara niile maka na ba mara eme ba na-elilie nke nwe na-enye ala ga-elichelie nke nwa na-enye ala ga-eli. So onye a mechezie ewere ihe ọjọọ ọ dị wee letie ụbịam bịa ọba n'ụlọ oke niile ghọrọ owu oke. ndewo anyị Iche Ozuome n'Urumani